shiri to the aha m wada Chidimma ihe adị ndụ eme aha gị kwanụ aha m Ngozi Mbaike Nkwazema ọ dị mma odozi akụ Ngozi ahụrụ m nọ iji nnọọ unere n'aka yes o anyị ewerela otu yes o ọ dị mma kedu ka isi akwado unere a ma m si akwado ya unere ọ ma m jaa ya lọ ọwụ ka ị chọrọ ịkwado ya maka oriri aga m epe ụzọ epia kputuo isi gbutuo ya ọdụ gbuwa ya mekpetuo mkpie ma kọtụọ ya ya anyị werela abụọ kọtụọ ya gaa n'ihu ewo mmadụ ji ụkwụla hebere gaa n'ihu n'igbubicha ya isi n'ọdụ ma bịa gbubie bịa tinye ya na mmiri ntinyecha ya na mmiri mee ya ọkụ ji chikwasị ya n'ọkụ isi ya n'ọkụ ọ ma m chọrọ isi ya porridge ewuo adala m ịga n'ihu ọkwa nnọkọ aga n'ihu na-adachi mmadụ ya bịa sapụ gaa n'ihu ego ka fọrọ ego afọ ada nna m nke porridge na gaa n'ihu mgbe werezie ụgụ kọtụ ụgụ It's hard. Megbubie ụgụ nchabisi ụgụ machabisie onions alubasa nchabisi alubasa You see how the mothers just graduate? They go up. ma were ose masu ose nsucha ose ọ bụ ya ose If I decide to release this vertical one on you, nsucha ose ma bịa werezi dati ayọbashi ahụ jagwụla ka ha gaa ọdọ ka n'ihu ọzọ n'ebe m na-eri ego ka gaa n'ihu adamama ọbụla na-ewere mebere mmadụ ọzọlekwa adachara m ngwa shiri to the